Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Ana m asị ka ọmaka meela anyị. Ndụ mmiri, ndụ azụ, mmiri atana, azụ anwụna. A sị ka m cheta n'unu n'iru na okwu nke ụbọchị taa nọọ mkpịrịga mkpịrịga ka eji ele nwa mkpi, na ọ bụkwa nganga ka okenye ji agbalụ efi ọsọ. Onye chọrọ ka ọ ghọtasịa ihe ụkpaka ya mere, ndị Igbo si na ọ nara esi ebe o si wee rigo wee na-arịda. Akwa nwanza anaghị ara ka akwa ọkụkọ tupu o yibe. Ụmụ Igbo, agadi nwaanyị riri ibe ji na-abọ wee na-asị na eze adịrị ya n'ọnụ. Ihe m na-ajụzi, ndị eze dị n'ọnụ eme ka ha rie. Igbo na-asị na akpa ezuru ndị dibịa, ofeke nyara ịbụọ. Onye jiri ụtọ azụ taba ọkpụkpụ, ndị Igbo na-asị na ọ ga-ata nke ga-agbagbu ya. Onye oke akụkọ na-agba oke ama. Ndị Igbo na-asị na ọnụ rie ihe oribero, okwuo ihe okwubere. Na dibịa oke ego anaghị agbata afịa. Ndị Igbo na-asị na oge erie ehihie erie, onye ụsa apụba ọrịrị. Ndị Igbo na-ekwukwe na-asị na anụ gbuo ngwọ, akpọọ ya mkpọkọrọ. Chetakwanụ nọọ nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ, maka na nwa efi na-erunata ala tupu ọ ṅụọ ara nne ya. Ụmụ Igbo, anyị na-asị ka ọmaka meela anyị. Ka anyị cheta na ezi afa ka ego na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya kpọọ nkụ. Biko nụ, meenụ ka ilu na okwu Igbo a gbasa. Ka emesịa.